Abata Jesus, benkanya fulawa lelu wa. Abata Jesus, benkanya fulawa lelu. Abata Jesus, benkanya onye shiri wegalo wa. Onye shiri wegalo wa. Eme ya wa lelu. Ọba hụla ebe nwanyị. Onye bata mmadụ nwoke lụwa. Amụfụtiala eji ụwa maka ishu ụwa niile. Onye tamadu Jesus ekuyi amatashi. Onye malu Jesus lasụjala bụ nwatashi. Ịnọdụ furu ya lọsụ iti mmadụ iripu. Ofu nke onye Eliobe bụ ibe nzuzule ndị ala lishu ma anyị mere apụ nzu azafụtara bụ ike ke Chineke. Onye nọ ya bụ yedeka ifuru ibe gbasara Jesus Christ ọsọ ochiba ahụ onye njide maka ishu ụwa niile ọlire mefupule maka ishu ime ụwa ofu ka eluigwe maka ishu lanọja awa owu isi eteke efu ya n'ime ofu ke Chineke anọrọ ga ada nkachi adachi edechi bande ande piala ọdụnwụ very lunch. Onye mara Jesus ekuyi amatashi. Onye leke onye diga Jesus enya ọma ka ba alaeze Chineke oshiekolo ya afọ. Abata Jesus bụ ebugunu ba anyị ga-abụkwa amụrụ ụlọ ụwa na ụwa. Kekono ya ụwa shi nọdụ ọchị enweghị iwe ọzọ nya. Ụwa nọdụ bụrụ anya shibinye jiftere leli. Onye janya l'ụwa agbọdụ onye nwe ike ịkpafu ibe ma Jesus so nna jifu mu genge jifu mu genge ọbịa bụ ọbịa ahụ ya nwata ha nwanshi ba ahụ lefọ nwanyị amadụ nwoke anwụfụtiala eji ụwa o nwere onye abụrụ okene mmadụ nwatibe big man ntanụ n'okwu aja atabụ onye mee ma Jesus Christ onye mụrụ onwe anya maka ishu ụwa niile bụ mecha ọjọ abụrụ nwa ogbenye nọdụ n'ụwa taa onye amadi Jesus ekuyi amatashi. Onye shiri gwejalụ ụwa ọbata bụ Jesus benkanya fulawa lelu ụwa. Ọbata bụ Jesus benkanya fulawa lelu. Ọbata bụ Jesus onye fulawa lelu ụwa. Onye shiri gwejalụ ụwa benkanya fulawa lelu. Ọba hụla ebe nwanyị onye hapụta nwoke ụwa amụfụtiala eji ụwa maka ishu ụwa niile. Mmọchi njere oziọma ọsị mụ ga moto gbali ndị asụ nwatala anụ nwunye kwusi a lee ndị aga ichegharịa ga nji aṅụ oziọma nke alaeze Chineke ibe niile elu ụwa ọsụmụ lekọkọmute ka ya ejidoro ikpere Chineke le oge ha ọdụkwado lee ya chọrọ ga ya chịtada ego ụwa nsị ya buteko lebe ego ụwa bụ ejidego ọsọ họdụ nwaanyị betihe mkpadire mere efufu ọnọdụ ka ọchịda ego ụwa akọwa ọkpatek nke elu ụwa bụ duka eluigwe eluigwe janta anọ Jesus Christ janta anọ ntamadi ihe enwe ike imere ndụ onye onoyi ekuko elu ụwa wa na tenwede uru ọba anịmatụ ka anyị kpaje ka anyị lalee eluigwe maka ekuko eluigwe be ihu dadụt ọ bụ oshite eshite adị ọ bụ mkpute atadị ọ bụ ọgbada ebe ọ bụrụ elu ụwa wa na ụwa bụ ikpa ya kụmta n'udobe uruguru ọbara n'ematụ ọ tachara ahụhụ ụwa niile omechaa ọ bụ nwere ume iwela na o weta iwere abụkwa onye nwere mmọchi Jesus ọ bụ tọbụrụ Jesus Christ bụrụ na anyị ga-abụkwa n'ụlọ ụwa na kekono ya anyị n'ọlọchi ekwa nsọ sile Jesus ga-ajụ ewota ọkụ ọgbaala elu ụwa ọbịa bụ anya n'ọja ahụ oke ike ka ịwọta ibe mefu gele kikia enya imaga enya shaba ho getso
Mobi tany benya nga tany. Ge humago wa gbaro ko ba logo shidile mbule mbugo. Mala obushitale Jesus Christ. Onye jar ya zafta ni. Onye darogbenye liwu walile. Onye chire maka ndụ ngwa. Onye jar ka nwanne ya na hụ ụzọ. Onye jar ka onye nwere onwe ya nwere onwe. Onye jar ka onye kere bụ nwere onwe. Bebera jar. Je wori bo le me wa break ahụ ụzọ. Onye amara Jesus ekiji amara. Oya merite ko no ononya. Ndụ mmadụ fọta iwe onye owe eji dukwa ga. Ọtọ ọpụrụ ike lọtọ be kwa God. Ehe makwara onye Jesus. Ononya beja nwa Jesus si a onye bụ ibu. Jesus ya ta akọdụ onye ya. Asị numero abụ nnu ebu n'ụbụ. Bonye lebu numero suru le ebu. Abadapta Jesus ga-asị abụ ebe ibu. Lendu mmadụ sọrọ ibu onye abụ onye ọwa bụ onye ọwa. Obe nnukwu edu. Bonye bụ ibu. Jesus sọrọ unu mere ajimụnụ bụ onye lebu n'ụbụ. Gụna ajimụ. Abeje jaje ja tile jaja slete ke fire la no ko ka he jine ngo ka bo ni. Ata ma do nya ho bi. Jesus, benkanya bulawa lewa. Oba kabru Jesus, benkanya bulawa lewa. Oba kabru Jesus, benkanya bulawa lewa. Oya shiri galo, benkanya bulawa lewa. Oba hole evo wanyu, benkanya bulawa lewa. Amofutiale nyuwa, benkanya bulawa lewa. Obotobu Jesus. Elu wa gba horo chi e gba bi ni ma nta no ya je gbodo ori orire so to ma koda onye keria e kwon so suru lembu bo gido okeji abule Jesus onye keli gbe kelu wa je gida anu di jijo le ke shite ma no je ke ne ma mera ngumbe oto nwedi ni le me kan ha fite lọpụgo dolata asụm asụsụ ma ọ bụ lata kọdụ m ile menu masị ga-etukpọ m ga-ebi ọbụla anyị dị ka anyị nọ gbanwu na-eme ihe ọdụ m bụ ka anyị toro ụzọ Jizọs lepayọs togharịa ehụdịa dakube Chineke le ndakuberi ehụdụrụ m mmadụ dakuberi ọdịrị ala mma Peter dakubi ọdịrị ala mma Moses dakubi ọdịrị ala mma Joseph dakubi ọdịrị ala mma Andra dakubi ọdịrị ala mma John dakubi ọdịrị ala mma unu dakube Chineke nne mmadụ dakuberi ọdịrị ala mma dakube Chineke le ndakuberi ọdịrị mma dakube Chineke dakube ala payos dakuberi ọdịrị ya mma dakube Chineke ụwa abụje ọnọnya onye ji asị ala eji n'ojoma Jizọs tivelanu bi iwe kacha kpọ ma nge hanta le asị ga mutu be shila nye menta no be ndu digwere igwe tama o esha Jesus Christ onye ono ya bemta mmadụ onye bụ nweze o kwesịrị ije ụwa ga-echie yi onye bụ nwa ọkpara Chineke o kwesịrị ije ada ogbenye lee ndụ enwedire wefta n'ụwa ma Jesus Christ ga-eje okwe nkwa aja ahụhụ n'ihi onye ege omume gụnụ meyiri anyị taa erubediri isi gụnụ meyiri anyị taa nọdụ akụ isi ala eyi gụnụ meyiri anyị taa sị dị ike ọbụlọtabụ Jizọs ọbụlọtabụ Jizọs ọbụlọtabụ Jizọs ehụtala nụ m enwejerila ndụ niile anya abụla medu bụ onye adọfta medu nwekenyi bụ onye adọftara adọfụ
lenye onwe onye masị ọ bụrụ ibe menu ntabụl Jizọs taja adụrụ ụlọ ụwa ụwa na anyị nọdụ ụlọ ọchị ga anyị na kpọ ibe ga-eme n'ụlọ ụwa ụwa na anyị nọ lee onye leke onye dịga mmeda bụ onye ụwa niile ahụ ma je gbufuru ebe asụpụ shep Jizọs ga ewere onwe ya bụ nwa eze afọ eluigwe ma ga eluigwe bụkwa ekike ya bibe jipụtara n'ụbọ ibe ndị bangu gburu bụ ochie akụ n'ụwa ọfọ daalụ onye ọ darụla ehụlọ bụrụ ezi n'ọnọdụ kwa ya ji ụwa wana wata awanyalụtụ nwudo nye ya nne ibe gbara ya Ibulanya Jizọs ga-enwere onye dịga nke ebe bugunu bụ ibe ka lene mmadụ tọgbọrọ nzi ya daizu nzi ya n'ofu onye ụlọ ya enwekọrọ ọzọ ga-adọ bugunu ka lene mmadụ ga-atọgbọ nzi ya n'ishi ibe blene mmadụ hafụrụ nne ya hafụ eko ishi ọjọ atọgbọ nzi ya n'ishi n'ụlọ otu nwere ibe kaba ifulenya otu nwere ibe tupu aka ifulenya ọ bụ Jizọs onye machara ega eluigwe gbapụ ibe chifutara n'obi ifulenya enwere ibe ọzọ tupu akọ ya o mejọ hafụ ya ga maka ifi anyị onye merụ nwa ha ọba zọfụ mmiri akpabana ya zọfta ọ bụ mere utu akwa n'ụlọ ndị ọhụụ bụ mgbe adọfta ọ ya bụ ehụtọ ha dịbe oke ọ bụrụ gị pụọ ntanụ bụ ihe mere akwụnye amapịa oke chioma bụbu mba ehụtọ ọgụbedu kendụ ọhụta mmadụ Jizọs ehụtọ onye ọha mmadụ Jizọs Kraịst bụgu mba ehụtọ goshimi ibe bụ ehụtọ onye mmadụ Jizọs Kraịst bụ nta mmadụ bụgunu bụ ehụtọ onye mmadụ Chineke bụgunu bụ ehụtọ onye mmadụ ọkpara Chineke onye bụ onye Chinigwe bịala ụwa eme ya nwa ha nwanshi ọba ahụlebụ nwaanyị onye mmadụ nwoke ka amụpịala eji nwa maka isi ụwa niile ọbata bụ Jizọs benkanya bụhawa tekedenya benkanya bụhawa tekedenya nkanya bụhawa tekedenya nkanya bụhawa tekedenya elu abụhawa tekedenya ibe abụhawa tekedenya mmeghe anya bụhawa tekedenya nzanya bụhawa tekedenya ibe Jizọs mere anyị n'ụwa pareka ibe lanụ bụ ndụ onye nwe Jizọs Kraịst ibe ọnyata jele ndụ ya bụla le Chibla no nwere ka anya anọkọbe no nyata je lo nwere ka anya anọkọbe nyata je kwa no nwere ka anya anọkọbe je James nyata je lo nwere ka anya anọkọbe je of Chibla ọ bụ hawa o kanya bụ hawa nkenya bụ hawa nkanya bụ hawa ka lele chi ebe akwadobe me agala ọtụ ọkpago ka lele chi ebe akwadobe me agala ọtụ ọkpago ka lele chi ọba ọtọ bụ Jizọs ọba ọtọ bụ Jizọs akwadobe ọba ọtọ bụ Jizọs nke ma ọba ọtọ bụ Jizọs mebe mmadụ bụ iwe ọma Jizọs meri ma abụghị ọnọnya ama etu mmadụ ọtọ bụ Jizọs atụrụ ọba ọtọ ome ihe ọma ọba ọtọ bụ Jizọs ikwe n'oyi ọkwa ọbata iri adị egidela efu ọhụụ mere ndị mmụọ ọzọ kachi onye amadi a na-etigi amata nshi iwe chikwu mere ọbata bụ Jizọs ọbata bụ Jizọs
otu ụbọchị lee elu ụwa m nọ n'ime nke m abụghị hawa o nke m abụghị hawa o ka anyị abụghị hawa nke m abụghị hawa o ka ụwa abụghị hawa o ka ụwa abụghị hawa o nke anyị abụghị hawa o ọbata bụrụ Jizọs ka anyị abụghị hawa n'elu ụwa ya ọbata bụrụ Jizọs ka anyị ọlọbọta Jizọs ọbata bụrụ Jizọs onye chiri igwe ga-alụ ụwa onye chiri igwe ga-alụ ụwa eme ya nwata na nwachi ọba ahụla ebe nwanyị onye ọbata mmadụ nwoke n'ụwa anwụsịtịala enye ụwa maka ishu ụwa niile ekwe nsọ sedeko na ya bidoro ya Jizọs bidoro amụrụ aka ọhụ bido ọ na-adịga ndị ụlọ ya bụ ndị ekomobishi amalọta ọbụla n'obekopu lenemazụ buru isi a na-akpaligwe dabịa nwa metona ekwe nsọ sịla amamihe blekoshi aja bleka Chineke nọ that is every gift and perfect came from fụta edeko na ebu ndị ụlọ ya sleve na-abụ ndị isi ke Chineke ji anọdụ las nwa ke Joseph onye ya mara ya bụ nwa kapinta ji anọdụ nta nla atọrọ maka ụzọ amalọta ọdekụnụbeko mmadụ bụ ihe bụ nzụ m lee mgbe onye azọpụta ntanụ bụ ihe manyata gị ehe atọ m maka gị ọgbọtọ bụrụ Jizọs nta mara ka anyị ga-anọdụ nta bulete ka anyị nọ n'ọchị Jizọs leke onye dịga emedenya ga-atụrụ ta mgbe onye ga-adụ lehu woro hụcha temunu temu manụ ntanụ bụara onye ngozi onye nwe Jizọs bụ ego be ma atente nwere ka m nwe Jizọs ụmụ nwa dịka Chineke too nri be ma asị lọs m let ọ sị ka anyị taa ya ọshọshị iwe anyị eri lee anyị karịrị ndụ ọ sị ka anyị taa ya ọshọshị iwe anyị eyele lee ndụ anyị karịrị iwe anyị eye ọ sị ka anyị taa ya ọshịshị iri ka anyị lee n'ihe dịga akọdụrụ obonwede ọba ụmụnwe ya kpasa kpaja ka edo mara ọ bụrụ ihe ebe ọlịa Chineke bụ onye mmadụ ihe niile bụ onye zuji ya demụka n'ihe mene ọ bụla anyị mere tarịgo kọnọ ibe n'obi ihe mene na-ejeje ya masịla ọ bụrụ ka ị nọ nta ibe lanị ibe ahụ na onye nwere Chineke nwere ibe niile ị nwere ego nwere mkpakọle ịma bụ ọba ahụla ebe nwanyị onye ọbata mmadụ nwoke n'ụwa amụsịala enye ụwa maka ishu